know where it is coming from. Enyi ga ntị emebe m na ugbu a nkwuferi akweshi mbụ ka nna village ga-akọ ekwe buru aha m na-aga akọ ekwu inyo ekwari n'inyo inyo nnọọ juru gị n'ọnụ akọ ka m mere maka m na-emehụ ka m akara ga ebe m nọ na anọ m na Bright FM, anọ m na radio station. Ihe m ga-ekwu nga ugbu a ụwa niile ga-anụ ya jos gbegharịa redio gị tuno in na chireze ntị nwazi ihe niile m ga-ekwu. Mba, ama m na ngwa gị na radio station ị ga-asị na tụgamasị tuno ya na akịma Bright FM ngwa tuno ya ngwa chigeze ntị na anụwazi. Igbo onwe m Onye Iwe na-ekwu akwụna gị anụga ịma na akwụkwọ mmụọ ahụ chairman kọmiti na-ahụ maka chọọchị arụgo ọhụrụ a na-ego na-anọtakwara anụ ka m kọrọ na ihe mere ego ahụ. Maazị Nkwuferi gara aga gakwuru nwunye katikist si ya na ọ ga-eme nke a oke na Onye Iwe dị sọrị a ma etikwe gị na spika na m tikwe gị na spika na ha anụ anyị ikwu gị. Maazị Nkwuferi say that na mụ awụ Onye Iwe na aga m ga ndị politishan aka azụ gwa ụmụ okorobịa na ha tekwarala anya nke nwanne anyị vote. Oke n'ịdị sọrị edokwara na sọrị chere mbụ akụna hụrụ nwatakịrị nwaanyị ahara 13 years atụgharị ime. Onye Iwe na-ekwuole na mekwuole ụmụ Igbo ga-anọ ntị. Ọ Maazị Nkwuferi ka e tụwara nwaanyị ime ma nwa ma mme oke Onye Iwe ije agha Chineke ayọga m mpụta na radio station oge ka anyị kwuo ya ngwa ihe mere n'ụwa ị ga-agwa ụwa ego ahụ ha tụtara n'ụlọ chọọchị ịbaba nara m ya ka nara m ya oke ị ga-transfer na akaụntụ m mgbe mee ya ugbu a mechere alat iche mgbe na aga m agara gị ije gị che nọ n'ihu ọbụla ka m ga-aga ịma na abụrụ enweghị redio ọ na redio station ka m bịara ka e kwuo ihe niile nga ugbu a na-aka kụwa ahụ na n'aka ga-adịghị ọcha. Nkwuferi ibe gị na-ekwu tọtọtọtọtọtọ ekwu ma ka ewe na aka na-awụ ya buru aha m ga-efe kasị everywhere ịmara na Onye Iwe ahụ n'ụzọ mụ na gị ga-ahụ iche na redio taa echega m alat ị ga-eme ya ọzọ ọ gbasara gị ịchọrọ mme ọzọ but mmecha gị ihe a taa aka redio station ọ ga-enwuru ọkụ. Ị na-anụkwa egwu na-akpọ m ọsọ ndị Owerri ya egbuo gị dị a ilechara anya si na mụ a na m na-abịa aghọrọ mkpụrụ osisi n'ụlọ gị enweghị ka ị na-ekwufọ. Nkwuferi ị ga-ekwu ka ọzọ na vileji ihu oke ị ga-eji pin ada ọnụ gị. Mba, a ma eji ayọnụ silee ya ebe ihu ka ọma ị gaghị ekwu ihu ka ọjọọ gị buru ya na-ekwu were asị ka anyị makwa na ọwụhụ the right thing ọkwa asịrị ka ndị mmadụ kọga ngwụchiri enwetala m alat. Ụmụ na-aga nụ ntị Maazị Nkwuferi akpịkwala dụ m ego m biko enwe na onye Maazị Nkwuferi tiri na ọnwụnwa onye Maazị Nkwuferi nyere ndụ ya nsogbu buru n'obi na ugbu a na-eji m ya n'ọrụ ya na ihe ọjọọ niile mere ọ ga-akwụ ụgwọ ya taa na redio steshọn. Maazị Nkwuferi ị ga-abịa na redio steshọn ka anụkwanụ maka ka gị nwa nnụ ngwanụ jisie ike imeela.